m go ụlọ so otu anya agbuge m aga ụlọ ọgwụ so eme operation ka emezie m otu anya m gara ndị ụlọ ọgwụ enwede m anya m otu enwede ha na-abụla ya n'iyi anya ji kụrọwa m n'elu ka anya odele nga m na ugbo ebe ede nke na ugbo ete nke agba igburu isii n'anya m nke gbaziri asatio nna asa ọwụwa ọnụ ote ka anya ahụ asa m ote m na-ahụ ọgụ mmanụ nnụ mmanụ m na-agụkwa m na-aga na-abụgụzuru nga ihe nọ nga ugbo akarịrị batalion ese ka m gara n'oriri na chọọchị ka m ha ha ọnụ ote nọ n'oriri amadị m sa aka fada na ebe ya sọga m ya na ntị. Let's get this done, Chiefimo. They can't kill your vibe, bro. Or didn't you get it now? Pick up. Okay. Let's go. Pick up and action. Ka na toriri n'elu alụta amadị m sọ aka fada na ebe otu m ha ha n'ote fada gị wuru oriri sọlaga m ya na ntị ya mgbe ha anya agala otu ibe nna ahụ ndị masabant ha shi ebe niile fada agba kasa ma otu fada nọ na Paris asị fada rụzuru ọgụ isi nọ isi ya bụ anya arụ mma. Let's get this done because Let's kill it. one Imo. Then here they make it too. Issue now is about this. Now we see fake. Let's go. Pick up and action. Otu fada we here on the lolota. Ngam lega anya fada agba m ọgụ isi n'anya. Nsi ihe ka ọwụwa ọnụ. Mgbe e bidoro n'anya ọrụ gbuo mmanụ ole ihe ọdanụ ana-achụ m sị egbuo m onye ngidere anya ala ya n'iyi ọnwụ ndụ m ka ha ga-ahụ ha ala m enwedị ihe m na-ahụhụ otu gịsala m otu akwa wa arụzuru isi ebiga m otu efere na otu n'igba kasa ya wa anya arị mma onye mere otu ele ihe ọzọ emefere ọkụkọ nwude m taa na ahụ ozo m agbata ka m nwude ọkụkọ ote ka m bagidere ala taa ewezụga na mkpụrụ ụmụazị nọ nga adọọlụ ọgụ juba ha bịa nyere m aka nwude m hụ ọkụkọ ote ya mba ala nga imebe mba ala. I can relate, bro. I can relate. Oh my God.